Mastercraft on the beat. Go. Anywhere I enter, they call me Onibo. Makanapu Monibo. All over the world, they call me Onibo. Makanapu Monibo. Ndi Igbo na-edozi obodo, ndị Igbo na-emepe obodo, ndị Igbo na-ahazi obodo, ndị Igbo na-eme ọfụma, ndị Igbo nọ n'ime afịa, ndị Igbo na diaspora, ndị Igbo na entertainment, ndị Igbo na gọọmenti. Anyị na-eme ife siri ike, anyị na-eme ife kalaka. Anywhere you enter, we dey there. I walk I never see beautiful people. Oh, Wamaka, Abumoni, Ifuzamu Bonumu Onibo, Nakanabu Monibo, Wamaka, Wamaka. If you see me, call me Onibo, Nakanabu Monibo, Wamaka, Wamaka. Anywhere I enter, they call me Onibo. Makanabu Monibo, Wamaka. All over the world they call me Onibo. Makanabu Monibo, Wamaka. Echebe na nambara. Nakeme kofo, Osianyi jidofo, Okwokolanye. I chichewe nunewi. And get us a group of companies. Industrialist, watch your money. Echebe, no coffee. Atese lupo. Osianyi jisike. Okwakwalanye. I chichewe nenugu. Eba muru flavor. Onye wundi watch your money. I walk I never see. Beautiful people, Afọ bụ Obinna Okechukwu Ugwu. Ọma bụ chairman ICA Igbo Community Aberdeen. Abụ m onye Isuawa dị n'Ogwu local government n'Enugu State. Tata ndị Igbo na Aberdeen na-eliji. Anyị na-eliji na-enye Chineke ekene. Na mbọ niile anyị gba na-arọ gara aga wee lute n'ụbọchị tata. Ngwa na nwoke ịbụ onye Igbo ma na ihe eli jipụta na ndị nna nna anyị bụ ndị na-akọ ugbo ji bụrụkwa ya bụ isi ihe niile a na-akọ akọ. So na ọ na-agba akọcha ihe ma ji ma ọka ma akpụ ma ihe ndị ọzọ a na-akọ akọ. Wee chebe ọnwa na-atụ oluo n'ọnwa 8 wee je wee bido wee webe ihe dịka ji. Mana before bido libe webe ji wee libe eli a na-ebu ụzọ na wee no go ihe a na-agọ na ji. Ani ha niile a na-eme bụ iji wee nye ani ekene ka o si wee chekwa ndị mmadụ ndị obodo. Ha wee mgba mbọ niile ha bụ n'ara nke ahụ ma n'ọrụ ugbo ma ihe niile a na-eme wee dobe ha ndụ nye ha arụ ike. Ha wee dị ndụ wee dịkwu iwe ihe ubi ha tinyere etinye. We could go try the full meaning of ICA and the history. We'll try CA Bido Nabadi.
ICA bụ Igbo Community Aberdeen dịka m si kwuo na mbụ. ICA bidoro na 2012. ICA bụ ndị Igbo ka anọkọta na Aberdeen na ọnụọgụ anyị na-agbanite wee chee na ọ ga-adịkwa ma ọ bụ na abịakọta ọnụ malụ ka a ga-esi wee na-enyere onwe anyị aka maka na asị na anyị kọọ mamịrị ọnụ omegị na ọgba ọfụfụ. So otu aka esi wee bịakọta na March 2012 adị mmadụ 13 wee bido ICA, mana dịka ihe ọbụla bụ ihe aka ogologo na-ada alụ afọ ka o bidoro na everybody otere aka a na-abazi 100. Ihe dịka tata na ihe teela afọ na ICA bụrụ 160. Bịa n'ime ICA dịka isi wee kwuo ka anyị ga-esi wee fụ ka anyị ga-esi wee na-enyere onwe anyị aka bụ the main reason eji wee bido ICA. And na ICA tata na anyị nwegasị kọmitii dị iche iche dịka ihe dịka ịwa ji a na ha emekịta. anyị nwere standing events committee bụ ya na plan ihe niile bụ ihe mmemme a na-eme na ICA. anyị nwekwana welfare committee bụkwana ndị na-afụ maka ihe ọbụla gbasara ọdịmma ndị mmadụ. enwe ebe ọbụla o siri bido mmadụ, ma ọ na mmadụ nwụrụ gị, ma ọ na ihe libido mmadụ anyị na ya, ọ bụkwa na aṅụrị ka ị na-enwe na ịmụrụ nwa, ma ọ bụ na enwe ezigbo ihe mere gị, anyị abịakwa anyị na gị elie ṅụọ. and ndị welfare committee anụnwa na-afụ maka ịhazi ihe ndị ga. then anyị nwekwa business committee na-agbakwa mbọ na-afụ na enwe onye be anyị ọbụla. ọtụtụ n'ime ndị nọ na ICA enwegasị ofu biznes ha na-eme, ma nke ọzọ ma ndị na-alụ ọrụ nwekwa biznes ha na-emekwa iji wee na-enyere onwe ha aka. enwekwa ka o si gbagwojuwe mmadụ anya ojekwuru ndị business committee. ndị business committee na-abụkwa na anọkọtakwa ha enenecha ụmụ business ndị mmadụ nwere ike ime, they look at business opportunities and options, mee ya analyze, appraise ya, wee bupụtakwa wee gosikwa ndị mmadụ so that enwe onye uche ya dị na ofu ma ọ bụ ikpọ ma ọ nwere ọ bụ mmadụ na-abụ ma ịtọ ha nene ofu option fụ na ihe ha ga-emenwu abịakọ ọnụ eme ya. Then anyị nwekwa sports committee, sports and health, ndị na-agbakwa mbọ na-afụkwa na ndị ICA na apụtakwa n'ụtụtụ mbọchị Satọde agbatụkwa obele ọsọ, kụlụ obele oge na gbata ọsọ, gbata obele bọọlụ ka ha wee na-adịkwa ndụ, maka na ọkwanụ ndụ bụ isi. abịakwa na ime ICA anyị nwezikwa ịma na anọkata ka anọ enepụkwa anya, because na asị na ndị nọ n'ụlọ ma gịnị nọ maka ndị jee n'ezi nọdụ ije maka ndị nọ n'ụlọ. So na anyị na ihe dịka arụ Igbo gara aga ka anyị bido tinyebe anya na ihe na-eme na be anyị, kedu ka anyị ga-esi wee ihe anyị na-afụ n'obodo a, ihe anyị na-amụta n'obodo a, na ihe anyị na-ejete n'obodo a, wee ma ka anyị ga-esi wee na-enyelu ndị be anyị aka wee na-edozi be anyị. Nke na asị na ọ begidinu mma na ọwụ ebele bụ na ihe ije nwere ụlọ ọba. So anyị wee nwee kọmitii a na-akpọ Homeland Development Ideas Committee. ihe ndị nke a na-eme bụ ha nọkọkwa dịka otu a ndị business committees anọ ha enene ana Igbo niile, ha nenecha ha enene otu ọ ga-abụ ka ihe ọ ga-abụ eme na ana Igbo wee dị otu anyị chọrọ, kedu ụdị development ideas a ga-abụ enweta na ana Igbo wee mee ka ana Igbo wee dị ka anyị chọrọ. So ha nenecha ihe ndị a, then they have what they call the stakeholders. So their aim basically is to analyze and evaluate development business options for an Igbo, and then look at stakeholders that these ideas and options could be sold to. So now measure all these investments and on our demand investment, but in our Igbo development. So no all of that. Then another committee and our CASIA, which is Current Affairs and Strategic Issues Advisory Committee. If we go to ICA board just maka ijinyele onwe anyị aka, anyị anọrọ n'ihe politics kama na ịma na asị na ihe ọbụla mmadụ ada adịnwu ndụ mgbe ya tinye n'anya n'ihe politics cha. So whereas na ICA ada eje eme politics, mana anyị nwekwa committee na-eneba anya n'ihe gbasara politics mana ba anyị ma n'ebe a ike ha wee nwee ike na-adụ anyị ọdụ na nekwa kama na ọ bụrụ na anyị na-eme politics. So I had that current affairs and
Strategic Issues Advisory Committee a na-akpọ CASIAC. Nke a bụ ọrụ nke ha. Okay, I see a ọkwụla so ndị bụ ndị Igbo bụ ndị dị duly to be a member of ICA. Ọkwụla so ndị Igbo ka nwere ndị obodo anyị ndị ọzọ na Nigeria like ndị Hausa ma ndị Yoruba ma Middle Belt, Niger Delta are eligible to be a member of ICA. Ịbịa na ICA bụ onye Igbo ọbụla lụrụ arọ 18 ma nwoke ma nwaanyị bụ nwere right ịbịa na join ICA. Nwoke ọbụla na nwaanyị ịbanyere na family gị niile abụgolo member. Then ọ bụkwa na ị bụ onye ebe ọzọ na-anụ onye Igbo gị na family gị bụ member. Ị bụkwa na onye Igbo na-anụ gị ebe ọzọ gị na family gị bụ member. Then ọkwa ndị a na-akpọ associate members and friends of ICA. Nke a bụ onye ebe ọbụla. Enwe ọtụtụ, enwe ndị Yoruba, enwe ndị Middle Belt like you said, bụcha ndị ihe ICA na-eme na amasị. Ancha bụcha associate member, anyị na-eme ihe ịnepụkwa anyị ga-afụkwa ha na tata anyị na-awa ji. So that's the way ICA si wee dị. So ke ndụmọdụ ị nwere ike inye ndị Igbo niile nọ na Aberdeen? Ndị Igbo niile nọ na Aberdeen, ndị nke bụ memba, na-asị onye ọbụla nke onye na-eme ya jisi ike. Ndị nke nọkwa na Aberdeen na-abụrụ memba ha gbakwa mbọ bịa denye afa fụ ihe ụmụnne ha na-eme wee malụ ebe ha nwa na onwe ha ga na-enyelụkwa aka, maka na nwere ihe a sị na there's joy in service, and anyụkọ mamịrị ọnụ ome gị na ọgba ọfụfụ. Onye ọbụla ya na ụmụnne ya nọ enwere mgbe ọbụrụ ihe mmụta ka ọ ga na-amụta. So na ọtụtụ ndị be anyị na-anọrọ, ụfọdụ n'ime ha bụ na ọ dabatara ọla ha. So na anyị na-enwekwa ndị anyị na ha nọkwa tata, anyị na ha anọburu. So na anyị na-enwe nchekwube na mgbe o jikwa dabatala onye ọ bịakwa bịa chọba ebe ụmụnne ya nọ, maka na asị na onye ọbụla ga-agba mbọ na-emegide na-eje ụka ebe ndị ụmụnne ya na-eje maka adị ama ama. Thank you so much. You do the regular one day. So I get a little one to go and have fun abia maka another iri iwajina. Yeah, I ga na-ekene Chineke kwa arụ. Ndị Igbo na-ekwela ọjị. Igbo bụ Igbo mmanụ. Ọjị abịakwa. Anyị na-aga ọfọ. Tupu anyị agawa ọfọ, m ga-ala anyị dịka Dr. Ekekwe o chiri ọzọ ka ọ pụta ebe a biko bịa nọnyere anyị. Nke a bụ onye si nriwa isi Igbo n'ala Igbo ka o soro anyị gbaa ọjị. Ya bụ chairman anyị ka o soro anyị gbaa ọjị. Anyị ga-awazikwa ọjị a kịta. So it's time to break the color. Ala Scotland, ala Igbo anyị, ala Nigeria, bịa taa ọjị o. Anyị nọgide taa n'ihe mmemme anyị na-akpọ Yam Festival. Ọ ihe na-akpọpụta anyị every year. Anyị wụrụ ụmụnne, anyị na-eme ya ka ọ na-agazi agazi. Anyị kelere gị Chineke nna otu isi duo ya anya rute ebe a, otu a ka anyị na-ekpekwa ekwere na anyị ga-alaghachi. Anyị na-arịọ nke ọbụla nke anyị na-eme uwe anyị bịara ebe a ka ọ na-agara anyị were were ka a tata ọjị ahụ. Mị na-agụ akwụkwọ, mị na-arụ ọrụ, ọ ga na-aga were were. Wee wụrụ ya ndụ mmiri ndị
ihe anyị ga-eri ga-abịa nke ga-eri anyị abịala biko anyị na-akpọ okwu Chineke nna ama na ihe na-emegasị kịta kama nke ọjọọ ọ na-eme n'azụ ka anyị nọrọ n'iru biko ọ na-eme n'azụ ka anyị nọrọ n'iru ọchị a kọlụbụ ka anyị na-akwanyere ya onye ji ọjị na-egbu egwu n'ala Igbo ka anyị taa ya tata arụ ịdị mma ọnwụ ike agaghị abịa n'etiti anyị nchụnọrụ ọ gaghị abịa n'etiti anyị ihe akụ ga na-abịara anyị ise ọ dịkwa nke ọ ka m n'ụlọ Igbo mama mama Igbo ekele m unu Igbo nwa mmanụ asụ onye nwetara ọjị nwetara ndụ ife ọma ka anyị ji wee bịa Aberdeen ife ọjọọ dị akpọ anyị ilu ife ọbụla ife ọma anyị ji wee bịa Aberdeen anyị ga-akwụsịcha ya ise ji a anyị ga-eri taa anyị ga-erite ya nwa anyị ga-erite ndụ n'ime rite ọganihu n'ime ndị ụmụ anyị na-agụ akwụkwọ onye na-agụta akwụkwọ na-aga n'iru ife a na-agara m ọfụma anyị ma na-alụ ọrụ na-alụta ife anyị lụta anyị na-ewetara unu na be anyị Chineke bi n'eluigwe anyị na-akpọpụ ka ibe nọnyere anyị taa anyị na-eri ji ọhụrụ a ka ife niile anyị na-eme na-aga n'iru ka anyị taa ọjị a tata arụ ike tata agam n'iru si n'afa nke Jizọs nwe anyị amen Just to clarify, this is the heart of why we are here. If someone invited you for this program, this is the reason why you are invited. The person you see playing the gong or the ogene is how it's done primitively and traditionally in the Igbo land. He'll be playing the gong while the chief celebrant, if you like, or the German, will be carrying the yam. Last year I was the one that carried it. So I'm personally supporting him on behalf of my family with a sum of 100 pounds. On behalf of my family and myself, I'm using the sum of 200 pounds. Yes. The youngest billionaire in Aberdeen, is supporting the Yam with a sum of 200 pounds. Come on, Odera to come and bless the Yam. our incoming president, Federal Republic of Nigeria. Yes. Even a metatapo, Casey Komala, or informer. And it's important that we key into this thing we are doing here because it comes with a lot of blessing. Our ancestors are happy with us, and as a result, they will open the path of sustainable progress for us here in diaspora. So on behalf of my family, I'm cutting the new year with some of 100 pounds. Don Ibrebu and family is cutting the yam with 100 pounds. Are they easy? Igbo Kwene! Igbo Kwene! Question no.
welcome everybody and welcome the friends of Igbo who are here. And on behalf of my family and my colleagues, I would support the event with a sum of £200. Supporting with a sum of £200. £200 is not easy. Our brother Urubu Wado. Our Jefferson brothers want to support us. Aberdeen, you invited us. You said we cannot come here without supporting what you are doing. So, on behalf of the group and the Isoko community in Aberdeen, I don't know if yes, you are giving this to the group, to the Igbo community. On behalf of my family, £100 for that. Yeah, £100 from you, but we're going to call it the yes. ICBN, Central Bank of ICA. Yes. Because okay, actually welcome Igbo community Edinburgh, all the way from Edinburgh, Igbo community Edinburgh. Biko kanye hoje gebe hano biko. Igbo community Edinburgh. Igbo community Edinburgh, full contingent. Igbo community all the way from Edinburgh. Traditional jacket. Yeah. No. So, each £20. Now we don't get it.
Jeff is an entrepreneur, employer of labor in Aberdeen. Yeah. Real? Yeah. Oh, man, like I name, man. Oh, yeah, man, yeah, we on a man for now. And no popular one, and I'm company me. So I'm very happy, honored to be here to Walaji. So, you know, in Igbo culture, we have hierarchy. We have also who Walaji with some of 300 pounds. I shouldn't go above that. So that's the law. So based on that fact, on behalf of my family, on behalf of my friends, I'm gonna apologize with a sum of 200 pounds. Also, so anyone permission, When I was a teenager, my father used to tell me something. He said, no matter what happens, make sure you respect your elder. No matter how the crowd try to bully you, don't move with the crowd. That's right. Despite that, I'm married from Enugu State. So, based on that fact, I want to give part of the yam to the elder from that state with a sum of 50 pounds. Andy Okoro, also 50 pounds. On behalf of Igbo in Aberdeen, yes, and my humble family, I give 100 pounds. On behalf of Ndimo and his family, 100 pounds. Yeah. Heavily led by Igwe Adibe in full Aratuku attire. Yagaba, what on earth Vietnam? Ari is the way to Adolf Power. Ari, I thank you.
Hey,
and it has been him for the past 4 years. On a Melanie, my Christmas party, and so on and so forth. We have no other way. As never, I can't mind what I'm going to go there. So when I get to work, John, but I want to be very busy. And when the husband cannot pay you, like I said, but all we can say is show our appreciation and gratitude for all your effort and the sacrifice you've been putting in the ICA activity. And as a result of that, I have for us in this is an award that the ICA school and the ICA members came together and decided that we want to recognize you for your efforts. So, your congratulations. Yes, it's been a long time. This is the 4th year, going. And when I do the focus, I hear mention I wear one. You all and I say to you, because you may say, you will answer everybody happy. So I'm happy that we recognize them. But before I'm going to this award, it's not only me. I want the active members that support me in planning. And I will not hesitate to call Sheikh Ofodile. Is he around? Can you come through, please? Chinedu Eke. Are you around? Can you come and call, please? Chinedu Eke. Apukoji, are you here? Okay. Then within the ESCO, can you come closer, please? The reason why I'm the there, we are many in our committee, but these are the most active members that have been supporting me to handle planning. This is the 4th year going, like I said. This award is not only for me, but it's for all of us. Thank you very much, and I wish everybody the best. And I hope you guys are enjoying the watching as it's going, and more will be given to you guys, like only one that way and so on and so forth. Please keep staying and enjoy the rest of the watching. Thank you very much. But when we're here in the line, I went over there and one can't see where to get line. Never issue. I took a card, see me, I broke out, see me, I went to the Onion, Najo, Mahadin on Aberdeen. You know, our representative, our MP, Kelsey. Mr. Speaker, at the last census, there were 3,000 Aberdonians who said that they were born in Nigeria. And recently, the UN Human Rights Office reported concerns about threats to the Igbo people in northern Nigeria. I know the Foreign Secretary recently visited the country. Could you tell me what her government is doing to encourage the communities there to live in peace? Yes. Well, we do make efforts across a number of fronts in relation to this, and we are giving support to Nigeria in a whole variety of ways. And as she says, there is a significant diaspora of people with connections and heritage in Nigeria here in the United Kingdom. She's right that the Foreign Secretary has visited Nigeria, and we continue to work with Nigeria. And one of the things that I think is important is working with Nigeria on the state of their economy to ensure that communities across Nigeria can feel stability and security for the future. Victoria Atkins. Thank you. I'm actually quite overwhelmed. I wasn't expecting this. I was so pleased to be invited
invited along tonight, and so pleased to be invited to be part of your community event this evening. And didn't expect to get an award. It was enough to be invited along. But tonight I thought I would be coming along to hear about you thinking about your roots and talking about the traditions that happen in the Igbo community in Nigeria. But actually, part of what you've been discussing is how you fit into the Aberdeen community, as well as how you fitted into the community back at home. And actually, for Aberdeen, it makes a huge difference having you all here. It makes a huge difference having you part of our city and our shire. And my children are in the disco, and I was speaking to them, and they go to school with some of the other children that are in the disco, because in our schools throughout Aberdeen, we have children who have Igbo roots. And I am so pleased that you are here enriching our community, and that we can welcome you here, and that you can invite some of us who are outsiders in your community to come along tonight and enjoy a celebration. And thank you so much for the award. I really appreciate it. And just one last thing, if any of you do need help, if there is anything that your MP or your MSP or your councillor can help with, please come through our doors. That's what we're here for. We are here to help you. We're not here to swan off in Parliament and do our own thing. We're here to listen to the people that live in our communities. So please come and see us if you feel that we can help you in any